Kekonume. Daalụnụ. Yes, shocking one. Kaifeneme. Buchi. Onakadenza J. You are welcome. Blacks out. Onakadenza J. Tony Nebo. From Onitsha. Jordan. Okay, is that right? All right. You're highly welcome. There's one name so far. Corinne Guillot. Now the man of French. Bonjour. Comment tu vas bien? Na happy va more than French. Don Wolo. Comfort Nzube, Prince Nwachukwu. Ekene m onye ọbụla. Mmadụ niile bịara ọgbakọ today. Justin Brennan. Nna afụkwana onye buru beret, okorobịa buru beret egbe ya na-egwegharị. Ebute efu ebe agadi nwoke na-eme machin. Ndị be anyị efu ebe agadi nwoke nọ na-eme machin. Ruo ụtọ ọkụwa na-edosi aka ndị ha akwụrụ Biafra already use ndị Igbo to nothing. I dey tell you, a na-abụ mpụta na-ekilisi vasef etuba na adị dres ya pụta. Otu anyị nọ na South Africa, mmadụ onye mana okonwu onye dị 50 something years o yiri akwa beret tọkụ na buru flag n'aka na-akwụ ya ebe ekwugharịrị bụ ọnwa your country everyday ụmụazị obodo a na-akparị anyị go back to your country, go and fix your country. You ran away from your country, you came to South Africa, you came here and you are doing nonsense. You must go back to where you are coming from. Go back to Nigeria. Go back and fix your country. Every day. Every day. You must go back. Go back to your country. You must go back. Go back to your country. Don't come here. Don't come here and do your nonsense. You must go back. Back every day. Mara na weare. Ka ije ebe dị na. Onye ọbụla kwụọ na line iri sie. Ebe ọ na-ejelu na embassy. Na weare. Na koye. Na ono fu video mgbanye. Video ahụ abụ na ọ na-akwụghalịsị nsi otu. Ife mmadụ bịala challenge na YouTube na ihe ka m mkpa bụ ka nọ nọ ESN ka ma ọ nụrụ ESN camp ebe ahụ. For nge wee kweta na a ga-enwe camp igwe criminal. Camp as hood. Camp ebe na-anọ eme gịnị exactly. Camp abụ your administrative office abi. Gwa m obodo enwelu camp ezigbo akụkọ pụtara ya. Ka obodo enwelu camp ezigbo akụkọ pụtara ya. Nweghị ebe enwelu camp ezigbo akụkọ pụtara. Ewee pịakakwa camp ha na-achala inwe mind na-akọgheri. Ndị udo ga-achị si no ESN camp. Ọkwa fenwa bụ ndị jen. Anyị nụrụ ya n'ọnụ fa. So you didn't hear it from me. Ya ka nji buru ụzọ play that video. Ikiligodu. Ọsọ ga-ewu ugbu a. Mmee gị invite ịpụta here. Achọkwa m ịka akụkọ. Mmee gị invite nwapụta here. Onye na-agbanwe onwe ya. So now let's take it close to where we are.
Achọ nke na anya ka efu the caliber of boys ejidelu now. Those 4 guys ejide, or 5 of them, mụ na aga ịmalụ na ndị anụwa ga-anwụ anwụ. Ọbụwata mmadụ ọ na-ejidere ebe a ịmago na fa ga-anwụ, o nwere ihe ekwutere ya. So automatically the families fụ akịta ha kwado burial, mmalụ na ha eluzugo ndị a na vibrant youths ka e esikwụla ọtọ lose over. Do na anyị amarọ mmadụ one anyị luzugo n'aka ndị anụnwa, which na onye anyị na-afụ n'akụkụ, you are not even sure of that person. Some of ndị a na-abịa anụ ọgụ online here, you are not even sure of them. You maro the activities fa na-akụ na time anyị bi n'ime ya, that perilous time anyị ekwu ọ ife anyị nọ n'ime ya now. Anyị amaghị onye bụ onye, we don't know who is who. Ịpụta gị nwa na-abụ elue, ị na-etinye onwe gị na pressure maka na efu na onye a na-agba moto, ọ na-agba 350, ọ na-agba Venza, ọ na-agba Spider, ọ na-agba Highlander. Ụmụ ife adịghị na-emove gị, make you know they move you. Bie ndụ ka isi chọọ ibi ndụ go, ị marọ ka onye ọbụla si eje, ma ka ha si ana. Mara apụta sị ọkwa gị na onye abụọ ọgbọ, kwa gị na ya bido the same time, gị na enwe tọrọ atọ na this that. Egekwana onye ọbụla na-agwa gị onye a kwesị ịbụ your enemy, ọ bụrụ ezigbo mmadụ. Onye eji ezigbo ihe ma alụghị atụ, ọ na-egosi gị achievement people ị na-amụrọ kapasi wee. Anyị ma na ndị mmadụ na-etake chances, onwe ndị na-etake shortcuts and so on and so forth. Meanwhile, achọrọ m iji opportunity address ya somebody si na ya dị na mụ fall hand ya by mụ wee kweta na enwere ọgwụ na this 21st century na anụkwa ife mmadụ na-ekwu. Nwanne m mma akpọkwa gị ya luo echi, weda ma ekwelu ma ọ na-ekwerọ. Agwara na edere m ya ozi, ọ bụrụ na ekweta na ọgwụ dị ka m mee gị invite ị bịa elu ebe akụ ọgwụ ma ọ bụrụ na ọ rụrụ, anyị amara na ọgwụ ahụ arụ ọrụ. O nwere ife bụ na mmadụ fụchara isi gbuo, o nwere ife m ga-eme argument ya, nwee nke m ama na-eme argument ya. Ọgwụ adịgo bifo amụọ m, ihe apụtazi na anyị nọ 21st century si na ọgwụ ahụ arụ ọrụ. Is a lie. Ọ na-arụ ọrụ. Ọ bụrụ na ikweta na ọgwụ na-arụ ọrụ, ka ebe iji wee kweta na enwere ife a na-akpọ case, ka ebe iji wee kweta na enwere ife akpọrọ cause. Anwụkwara nwanne m, anyị na-achụsokwa n'ife ndị ọcha na ideology fa mgbe ụfọdụ ka anyị na-enekwa anya na nke anyị. O nwere ebe anyị si pụta, ọ si abụrụ na ibie na abroad for many years, na mụ jiri na m gbachapụrụ agbachapụ jee abroad nata dị expose eme aka hapụ ịma na onwere ihe dị na anaba anyị. Ọgwụ dị, ọgwụ dị, ọ na-egbu mmadụ, ọ na-egbu mmadụ. Ndị akụgolo ọgwụ ka ọrụ ga ka o nwee ndị ọgwụ disfigured today. I dey tell you true, hapụcha ife na ibelieve ma ibelieve na ọgwụ dị, ọga ọgwụ dị. Every language nwere ife fa akpọrọ ọgwụ, ma ndị kpọrọ juju, ma ndị kpọrọ voodoo, ma ndị kpọrọ sham. Ife ọbụla sọ gị kpọọ ọnya, onweghị obodo ị ga-eje ma na-afụ diviners. Obodo ọbụla ije a na-agbụ ya afa, obodo ọbụla ije ị ga-afụ ya ndị dibịa. Even na western world ahụ ibi, ị na-agba na onwe ebe ị na-eje fụ shrine, ka ihe shrine ahụ na-alụ dị ya. Na-arapụkwa ndatino ibe a niile anyị na-afụ mmadụ agụpụta 1 million something nye ndị chọọchị kafa bịa. Gịnị kafa bụ ime? Kedu ife chọọchị a bụ ime? Kedu ife ndị mmadụ na-ekpeziri ekpere?
ibe a na-ebulu ọnụ ka ebe a na-emebe ndị a niile agarapụkwa anyị na-achụso ihe ndị ọcha ka anyị rapụ inepụ anya na nke anyị ịghọtago nke anyị a ga na-ene ya anya. nwanne mama nke mmadụ ga-esi wee sị na ọgwụ adịrọ, onye Igbo si na ya dị disappointed somehow na mụnwa na-ebilivu na ọgwụ dị. Nwanne m adị m ebilivu na ọgwụ dị, ama na ọgwụ dị, ọ dị ruo echi achị gwọrọgwụ nke ga-egbu gị agwọ nke ga-egbu gị egbu. O nwere nke a ga-agwọ agbapụ gị uche, o nwere nke a ga-agwọ nwunye gị gịnị ya na-amị ọnụ ikpọ ya si overnight, o nwere nke a ga-agwọ achụọ gị ebe ị na-arụ ọrụ ya amụ ihe kọsụrụ ya. O nwere nke a ga-agwọ inwe asidenti n'ụzọ, ịnyakata moto igbuo isi na moto ihe afụzi ụzọ, ihe aghọta ihe ị na-emesi inweghị ya na-afụzi ihe ọzọ ya n'gbata gbọgbọgbọgbọgbọgbọ. Nwanne hapụ ka anyị rapụ ị na-eme na anyị na-agbaso ihe ndị ọcha ma ọkwa na anyị chọkwa ime ihe ndị ọcha ihe ndị ọcha ma nke bụ eziokwu nke be anyị ene ka anyị hapụ ịnegharị anya ma ọ pretend ya na ịghọtago. Thank you. So from ihe anyị fụ nwanne m onwe nwanne gị maalụ ife eme bụ kaba arụ make ya sure na nwanne gị ahụ na o nwere ebe ifix nyere ya ka ọ rapụ iso ndị abanye n'ime ọhịa je na-ekwugheri. Oge m na-ekwu okwu ihe mee na eke ụtụtụ somebody nọ wee na-akọwa that na those boys ya ma ndị ụmụ ọma ahụ ka ọ bụ ESN ụmụ ihe ọbụla ịkpọrọ ha na ha nọ na-eke na ha na-agagharị na eke ụtụtụ peacefully before na-egekwa ntị na ha nọ na-agagharị peacefully mana ha na-anakọsị ndị mmadụ tax n'afịa eke ụtụtụ ahụ until gọọmenti wee send ya ndị amị ka esendịrị ndị amị ọkwa bụ na esendị ndị amị na ọrụ ụlọ na-achọ ndị obodo achọzi ọrụ ụlọ anaba rapụ ndị obodo ka ọ ya bụ onwe ndị ahụ ụnụ na-prevent ha from ọ bụrụ na ndị a bịa kafa kweta na ọ na-eme ọ ife kwesịrị ime mana unu wee ji war against ndị amị ụnụ anụbazie ya anụbịa wee ruo to the point na o meziri onye iru affect ma onye azụ affect. Isi na na-edefend gịnị ka ị na-edefend? Ị na-edefend the territory. Which territory? Ngwa na territory na-edefend na ka ọ dị ebe ọ bụrụ n'ụba nsogbu dị ya. Well, Chukwu nye aka etu ndị obodo nata na-alụchasị befa fadozie befa ọfụma. These achala anụnwa a na-afe ekwu chetakwa na onwere onye gbara ọsọsọ ngwa ebe kidnapụrụ ya gbalụ wee lue na nke ebe a na-eme adoration na nke fada kiba na-akpọ fada ani onye ga-ama fada nne from Orift. So ọkwa the same axis a nke enwetara n'Imo steeti ka a sị na ebe a bụ Mother Valley. Oh, one them you also believe there is nothing like sham. Ebe ọ bụ na you believe na whatever they can sham. Okwukwe gị dube gị, okwukwe gị lụọ alụ gị ọlụ, and emit na ndị a don't meet them. Onye gwọ nsi aka nsi ya baa ya n'ọnụ ya test ya na-arụ gị ma gị kwụba aka gị ọtọ. Ọkwa onye kwụbara aka ya ọtọ na ana free mgbe o nwetara onwe ya n'ụdị ọnọdụ a. Ọ bụrụ na ị na-arụ ụlọ aka akụọ ọgwụ cham you go enter because mmụọ ga adịrọ pịọ ka ịghọta. Mgbe ụfọdụ na ihe mere mmadụ ana free bụ because na-ede pịọ
ma ọ bụkwara na ịdịrọ pịọ ị na-alụlụ aka akụ ọgwụ nsi ga-enweta gị agwọ ọlụ gị ọgwụ ọ ga-eme gị affect maka ihi na aka ga-adịrị ọcha ọbụna igbuo na mmadụ ụfọdụ committed abortion ọbụna ịlụlụọ n'aka somehow ịconspire ga-emegide mmadụ esi na aka ọgwụ nsi na ọya aba is a lie, you go enter. All right? Ọ na-afụga as a devilish person because n'esi a na-ekweta na a white man religion. Also onye a so na another primitive minded people. You must kweta na nke ndị ọcha na iwe dị acceptable. Mgbe eji mee baptizim change ego afa isi na born again ka ọ ga-eji mee accept. That thing bụ nonsense. It's total rubbish. So now, achọrọ m ka anyị n'anya na my message to the governors, especially Governor Anambra State. Oge nna agwụ ya si na onwe ihe nna afụtụ m n'anya, especially in the area of na-alụlụ ụzọ niile na-alụ bụ ụzọ na-eme existing, ụzọ dị in existence already ka ị na-alụ nye ị na-edozigharị ya, ọ bụrụ na na-ekrieti nke ọfụ. O nwere ife bụ rụọla anyị a new city ka ụzọ anụnwa a na-alụsị na a na-edozigharị ka ụzọ ị na-alụ kịta amalụgo capacity ama moto na ọ na-agbụ ya amalụ how busy ọ na-adị. Decongest all these places by giving us a new city. O nwere ihe ọ na-eteke iji wee rụọ new city. Ọ bụrụ na ije na South Africa, the biggest township enwere na South Africa today ka a na-akpọ Soweto. If you mean Soweto abụ South West Township. Ano Mandela Fruto 8. This current one in now. Southwest Township. Who's the biggest? You will have so many Ebuka. Etu anyị nọ na be anyị nwere ime ọfịa dị iche iche. Gịnị dị ya? Weta master plan. Kwuo na ihe a ka ị chọrọ. Ndị mmadụ abataba ebe anwa. Efu na Ọnịcha anụnwa, decongest ya Ọnịcha. And all these places. Ọ na-ebupụrụ afịa anụnwa n'aba Ogidi. Mere Ogidi ji wee na-edevelop kịta. Nkwele na-edevelop. Baa dị a rapụgodo ebe anụnwa. Rapụ all these things. Baa kewala ime ọfịa. Ịmaga ife ya etinye dị a development abata. Attention apụ ebe a na onye ọbụla gafe ebe a. Na anyị kwesịrị ka anyị na-egro. Ebuka Obi achọrọ m ka m were topic ya mee ka ndị mmadụ ghọta. Some of you don't understand my kind of person. Enweghị m ike ịkọndem mmadụ na onye abaghị uru. Ọ kama ọ bụrụ na omume ọ na-eme bụ a waste of time. Onye a realize ya, change okwu egwu ya, efukwa na onye abalị uru. Onye abụ onye ọjọọ somewhere nwere ndị meli adọ. Ebuka Obi jelu na Ngokpala. Gbalani n'ime ọfịa ebe na-enwere onye bi ya. Wee bido wee na-etinye ya structure. Ife ị ga-ajụ onwe gị bụ ife ọ na-eme ọ malụ mma ka ife ọ na-eme ọ jọrọ njọ. Out of onye anyị na-criticize. If I ga na-ekwu okwu ya because ihe ọbụla enwere two sides to a coin. Maka onwe ndị ga-asị ọkwa ị na-criticize Ebuka Obi. Ọkwa ị na-criticize Ebuka Obi. Ọkwa Ebuka Obi no this that. Yes. Onye ọjọọ nwere ike mesịa bụrụ onye ọma. O depend ife inyere anyị.
ọ ife anyị fụ ka anyị ji emelụ topic. So onye arụrụ ọjọọ bụ anyị na-akpọ n'ọnụ nwere ike pụta echi mee ife dị mma. Ọ mee ife dị mma ị ga-emezi bikos na ịkpọrọ ya afọ ọjọọ iwesi na ife ọ na-eme adịrọ mma. Mba, ife anyị ga na-enene na gịnị ka ọ na-eme? Ife ọ na-eme kịta na ọ na-ebuild a new city. Ife gọvanọs na-eme nwụrọ ka individual na-eme. Ọ na-eme ya through the help of friends ya na allies ya. Now, if I ga n'anya bụ avenue through which o si raise this money. O nwere ife kpụrụ Peter to pay Paul. O nwere ụbọchị anyị na-ekwu okwu na mmadụ jeje zụta ori were ya jenye ndị ogbenye. Ị ga-justify ihe ahụ o mere. Kedu ka isi fịa? Onye ori bụ onye ori. O zuru ori, ọ ga-efesi the law. Mana kedu o ji the proceeds of crime wee mee? O nyere ya ndị ogbenye. Ọ kwụrụ ụfọdụ ndị mmadụ ụgwọ akwụkwọ. Ụfọdụ ka o golu school uniform, sandals. Ụfọdụ ka o gosiri laptops, equip over to face their future. Nyanwa amago na ya dị condemned already. But ọ chọrọ ka ya make ya chọrọ na ya build another generation. Ebuka Obi raise his money through church. Enwere ike asị na o nwere onye ọ manyere aka n'akpa. People weta that money voluntarily. But kedu ife ị na-ekwu sọọsụ o si nweta ego ahụ? When I'm blocked, well, it's not my fault. I na-ene sọọsụ mmadụ si nweta ego. Anyị condemn church na be anyị. Due to etu esi wee na-anatu ndị mmadụ ego through false prophecy, through ụzọ ụmụ ife dị arrange miracles, arrange testimonies, and so on and so forth. Anya like that kind of a thing ka ọ na-eme. Ọ mislead ndị mmadụ, so ndị mmadụ abịa na-ebute ego. Now, a na-akọtachalụ ndị mmadụ ego ahụ. Kedu ife eji ego ahụ eme? Eji ego ahụ wee lụbazia something a na-alụ bụrụ ife ga-ehelp ndị mmadụ in a way. Mana ya amabeghị, because na anyị nele anya na the schools ndị reverend fathers na-alụ onwero nke members of those churches na-eje ma o tinye nwa ụmụ ha. Ọkwa ife anyị na-ene anya. I can say, Ebuka Obi, thank you for developing that place. Ka anyị na-ene anya n'ụzọ esi wee raise this money. Or partner with private investors, ndị bịalụ to invest. Was that ọ bụ ego ya ka eji alụ that thing? By the way, Ebuka nwere ego ka Zion Ministry na-abịa. Anyị ma na ọnya nwa na head Zion Ministry. Mana ị mara a na-alụ ife ọfụ ife a na-ekwu na anyị ga-alụ, chọọchị anyị ga-alụ, ministry anyị ga-alụ. Ọ bụ ministry anyị lụsịa ife a, ndị constitute that ministry fa ga-enwe access to that place. Onye abụ those things nchọ ka anyị n'anya. O ji wee dị mkpa na gọọmenti ga-eji ego gọọmenti bụ the public's money, taxpayers money, wee lụọ alụ ndị mmadụ ifefa need, subsidize anya ka ọ dịrịfa easy. Why is government not taking that giant stride, such as we have seen Ebuka Obi ka ọ na-etake that stride kịta? It's a giant stride. Ọ bụrụ na o dubatalụ investors, ọ dịrị easy. Ọ ife a ka gọọmenti na-eme. Chioma Sandra chelo na anyị bido, anyị akọrọ bido ịnụ ọgụ. If we are talking sense here, ịchọ anyị ga-akpọbata gị na the program, you come and air your opinion. Happy ife native doctors. You compare pastors to native doctors now. Are they now the same? Ofi ha. Oneni mmadụ na one ka efuru je buru okwu native doctors n'isi na promote native doctors. If you go ebe na promote native doctor. I want to go native doctor efuru na my channel and na promote. If you go one, why can't we use our senses? A na-ekwu okwu na na-ezuzu.
Or because na akpọ na-Ebuka Obi. Ị ga-ege ntị ka ị malife anyị na-ekwu. If you want to argue, you argue wisely. Ọkpọba native doctors. O nwere native doctor efuru na my post ebe a. Adị m condemn ndị native doctors. Onye m ga-condemn as a native doctor bụ that native doctor na-arụ arụrụ na-eme ihe ọjọọ. Anya condemn onye. Native doctors ụfọdụ mere ife dị mma n'obodo ha si ya pụta. Some native doctors gbapụrụ mmiri n'obodo ha. Ndị mmadụ na-aṅụ mmiri a today. Ndị native doctor alụọ n'ezigbo ọrụ n'obodo dị iche iche. You're not going to condemn them because they were bad ones. So onye pụta anyị na-ene aka ọlụgụ ka anyị na-ene. Apụtago m yesterday ka nwanne ya si Ebuka Obi, thank you. Ọ bụ na ịdọbatala investors ka abịa develop that place. Ọ malụ mma. Ọ bụ na ego chọọchị gị ka iji alụ datin ị na-alụ. Ife m nwekwa esighị obu thank you. Ka anyị fụdụrụ ego ahụ fụ ebe ọ na-abanye. Nke ka nke bụ nọ na east ka ị na-alụ ya bụ ife. So I ga-asị gị thank you. Ma ọ bụ na rob Peter to pay Paul. So gị nwa maalụ ka isi eje ana. Mana from ife mfụ ọ bụrụ egwu ụmụazị ka a na-agba na Ngokpala. Ụlọ niile a mfụ a na-alụ. Ụlọ niile a na-alụ dị a. All the worthy of commendation. To think home. To come and build these things. So you have infrastructure anyị na-ekwu okwu ya. Ihe anụnwa ọ na-alụ na develop that place. Ọ bụrụ na ọ lụsị anya, I'm sure na ọ ga-benefit people, especially ndị be anyị. Maka na mmadụ a ga-ebi ebe a na-ama enwe shops ebe a na-egolu ife. So the thing ọ ga-ebubata ezigbota development. Because ya wee develop that place. So ọ bụrụ na anyị fụ onye nwe that mind of developing be anyị ga-asị ya thank you. Now, coming to Anambra State, Governor anyị ga commissioner psychiatric home ya and the aged home ọlụ. Ife ahụ abụ ife gọọmenti na-arụ. Mana whereby na gọọmenti alụ anya, nyanwa na-arụ ya. That aged home alone, ọ nwere ndị na-enwere ebe fabi to take care of those people or ife dị mma. If ebe ị na-eme onwe gị ka ị dị very stupid, na-ekpọrọ onwe gị Chioma Sandra, if how stupid you can be, where did they get the money they used to put water? Ị na-ajụ ebe dibịa si wee weta ego o ji wee gbapuo mmiri. Inwe essence. Kedu ife dibịa na-arụ? Kedu ọrụ dibịa na-arụ? Ma ajụọ ọgụ na gịnị bụ ọrụ dibịa? Inwekwa sense, inwe akwa ihe o. Ị na-eko eko. Na mo dị against Ebuka Obi because he's Christian. Nna kedu na speech m today ka ebe nsi wee dị against Ebuka Obi. Ife niile ahụ kwuru so far. Kedu na ebe ndị gol against Ebuka Obi? Kedu ihe ọjọọ kwuru n'isi Ebuka Obi? This guy ji wee bịa ebe a na-akparịgharị onwe ya. Ịma na ndị dibịa na-agwọ ndị ara, otu ihe na-awụ ya ara, nke nwa bụ Chioma Sandra. Ịma na ndị dibịa ka a na-akpọrọ somebody like you kpọgarụ. Agwọ ha ala, gwọpụ ha ala, chụọ ha aja ọgba nje n'isi. Maka otu ihe nọ na ibugoro hafọ onye ala, ọgba nje dịghị n'isi. At least I block gongi ka e were ala gị jebe na mụ na ndị ala nwa mmekọ. A block gomi a block na onye ala ka ọ bụ. Ha nwa bụ ndị na-abụ Ebuka Obi kwụrụ ọtọ, ha na-anyụ ịmago na-anyụgodu na Ebuka kwuru okwu ọ na-anyụgodu. Ihe a na-achọje ebe a bụ Ebuka ka amara bụ Ebuka ọ ya anụ ha and nothing more. Mad people na-ayị ala na-akwụgharị. Because ụfọdụ ụmụ nwaanyị na-ene anya ụfọdụ ụmụ nwaanyị na-adị elu uzubie. Ụmụ nwaanyị ga na-enegha anya nkịtị ọ na-anyụ.
ofu mkpụrụ okwu ị ga-ekwu ọ na-achị eri. O nwere one day agbanyere ihe na-Ebuka Obi, one lady na-achị wee sị somebody nọ m nso si o notice na o nwere one lady na-achị ọchị. Ọ sị m yes. Of all the people nọ ebe a, voice nke ya ka ha na-anụ ihe ọbụla Ebuka kwuru. Ọ dị ndị a bụ ndị a Ebuka si na ya na-eburu ụzọ chenuo before ya apụtaghị ya nye ihe ọbụla ya kwuru na ọ ga-ọchị ka ya na-achị. Ndị dibịa ifi na ha baa uru na ha na-eme nke a na-eme nke ọzọ, o nwere ebe ha si wee baa uru. Ịghọtago? Adịsị na-adị too emotional na-ekwu. Ebuka Obi na-discuss today. I've not said anything bad about him. Akparịba anya, akpọrịba anya. O nweghị ya sị na m kpọrịrị Ebuka Obi so far. Nwaanyị dị ọta ji wee na-akparị onwe. So ife Ebuka Obi na-eme bụ ife dị worthy of commendation. Onye lụọ nke ọma ya sị ya na nke ọlụ dị mma. Onye lụọ nke ọjọọ ba ya sị ya na ife ọlụ adịrọ mma. For me, mụ afụrụ church as a whole, from church, no an enterprise, money making organization, money making enterprise. Oh, ihe church bụ. Because if you na-hang faith ndị mmadụ na ụwa nke eji n'aka, a na-ema na ya bụ ihe na-ekwu bụ based on ife onye ọcha, mana anyị na-akụ ya down to the root, na-agwa onye ọcha butere ebe a na ebe a bụ fallacy. Na ọ bụghị eziokwu, nweghị eziokwu dị na church. As far as religion dị concerned, Christianity ahụ ị na-ekwu okwu ya, anyị na-agwa gị ihe niile ahụ bụ saasị. Ịghọtago? Iwere ọgụ a na-anụ kịta na Hamas na ndị Palestine na ndị Israel, ọkwa onye gụ na-emepe ka ị wee fụ ibe niile edesị na Baịbụl ị ga-eji wee kunye kịta jebe ebe si niile eje ebe nke a mere ebe nke a, ihe niile a bụ tu. Enwere any place a kpọrọ land of Israel before. Ụdị ha adịrọ. Israel enwe land ka ọ na-egota ya na Baịbụl. Ọ bụ na ọka ifolo nke Baịbụl, still o nwere ebe Israel nwere anyị iji wee sị na nke a bụ ebe nke ndị a, nke a bụ ebe a, nke a bụ ebe a. Ụdị ya adịrọ. Ka njụọ ọ bụrụ that na United Nations a recognize ya sị ka enwe Israeli state 1948 ya, ebe ka ị ga na-eje pilgrimage ga? Ebe ka ị ga na-eje pilgrimage? Ka ijecha pilgrimage gịnị ka kedu mkpụrụ ọmịta? Ndị ahụ ije pilgrimage na be ha, ị na-enekwa ha anya wee na-eje pilgrimage ebe ahụ. So ya ka anyị jee n'anya gbaghịrị ihe niile agba akụkọ ka a na-akọ. Wee ebe anyị na-anakọtago ndị mmadụ ego n'ụlọ ụka, wee ọbịa n'isi ka ya were ya mebe ihe ọ na-eme. Ọ dị mma kama na ọlụkọlụchi ife ọ na-alụ ka anyị ga-amanụ ma ọkpọ onye ụlọ ebe obibi bụ ihe ọbụla ọ kpọrọ ya, ma ndị Zion ahụ na-atụkọta ego ma ha ọ ga-access n'okwu ya. Because na ama m na Madonna University na onye nwe ya bụ Fada Ede a na-akpọ Fada Elele, maka na Elele bụ isi ọnọdụ ya. Ọ rụrụ Madonna University na Ọkịjaba anyị. Ndị Katọlik ya ọ nakọtara ego ahụ one ka ụmụ ha na-agụnwu di ya. Ị ga-akwụnwu ụgwọ akwụkwọ dị di ya. Ọ private university, mana ọ fọrọ under ministry na ọ chọọchị, ego chọọchị ka eji ka Fada Ede nwere business ịma ọ na-eme. Ọrụ fada ka ọ bụ ego ọ nakọtara na si na ọ na-arụ ọnụ ministry ka eji wee lụọ datin. But today mmadụ one bụ ndị ụka ahụ ụmụ ha na-agụ ebe ahụ. Etu a ka ọ dịsịkwa n'ụlọ ụka niile adịsị around ha lụsịa churches. Fada gịnị ka a na-akpọ ya? Biko cheta anụ ya na ọrụ akwụkwọ ya dị na Mkpọ. Ka fada asị na ya fụrụ ọgwụ gba ọsọ. Kedu fada anụnwa? Biko cheta nụ mgbe afịa Ebube Mmụọ Nsọ. Ụlọ akwụkwọ ọlụ ego ọ na-ebu school fees ebe ahụ ijugo kwesị ụmụ ogbenye ọ ga-agụnwukwu ya?
Ana ndị a bụ ndị a na-anakọrọ ego na adoration ground. Ego eji a service na ego eji arụ ọnụ that school bụ ebe a ka a na-anakọta ya. Anakọtacha ya ndị ọ ga-emenwe access mba. Because fa ga-set price fa ka ọ wee bụ na fa nwee class. Esetizie detail. Efu na nge nwa na inwe ngwa ga ya agụ nwe. Your pikin no go fit go there. Onye abụrụ ọbụ Peter. A na-arụ ọbụ Peter to pay Paul. Anyị ga-alụ school. Anyị ga-alụ nke a. Alụ bife niile alụsịa. Okay, Oba Ikechukwu nwere ife okwu ọ sị, as of today, everything is free in Zion ministry except buying sacramental, which is personal to everyone. Okay? Everything is free in Zion ministry. Mmiri ahụ bụ free. Bottled water or free. Ka anyị bidogodo ebe a. Bottled water ahụ onye ọbụla na-ebu a na ịnọrọ na junction na-afụ ya agbasa ha na ndị mmadụ esi ebe a na-apụta onye ọbụla bụ bottled water ọ bụ free. Ọkwa ndị na-adị ego ndị bụ n'ọsọ bag of pure water ka ha na-ego maka ihe na ọjara ụka na onye egozi bottled water ogori ya one pack ọ free. Ebe a ka nchi bido esi n'ihe niile bụ free. Ka anyị bido na mmiri nkịtị ka mmadụ chọọchị ga-asị na ihe niile na chọọchị ha bụ free. Ọ dịghị adụrụ. Ụlọ ọgwụ ha bụ free. Ụlọ ọgwụ free because o nwere one woman akọrọ akụkọ ya chọrọ ịmụ nwa atọ nọ ya back. A sị na ga-eweta ego one. Ụlọ ọgwụ ọ bụ free. Ka anyị na-agwakwana onwe anyị eziokwu. Mụ nwa agwụkwa oge njisi chọọchị ti ya free. What's the bottled water is sacramental. Nke bụkwa na bottled water bụ sacrament. Gịnị bụ sacrament? Kedu ihe bụ sacrament? Ịma na ihe niile a bụ ihe ndị anyị ji wee rie anyị. Sacrament ihe agba n'asụsụ anyị. Gịnị bụ sacrament? Sacrament ọ dị ka Kraịst kara na Kraịst na sacrament. Gịnị bụ sacrament? Kedu ihe bụ sacrament? Ọgwa ahụ unu nwe hotel. Zion nwee hotel. Hotel ahụ ọ dị cheap? Ọ bụ free? Hotel ọ bụ free? Abụkwa ndati n'ụlọ. Nke bụ personal sacrament. Gịnị bụ sacrament? Zụọ ya n'asụsụ anyị. Ka mmadụ ya bụ sacrament. Ya bụ ihe ndị ọcha ji jidecha ụlọ n'ọrụ. Aka ọkpọ afa nke akpọ ya ka eji na-afụ nwa agbọghọbịa maka na ọ na-eje ụka nwa agbọghọbịa aṅachasịcha aka akwa taa ahụ emego fasting eme nke okenye jee na violi Eucharist okay per night na hostel bụ 75,000. Okay, bottled water bụ 1,300 by 12 pieces. Say 15. Ka size a na-ele ha. Biko gwa ihe bụ sacrament. Aba ihe abụ ihe bụ na m dị ungrateful. Onwe ka isi George Amanda ya sị na m dị ungrateful. Na m dị ungrateful na gịnị osi do your own and put price. Mụ wee nwa mgbe m mejisi gị na iweta mmiri gị lee ya free. Ọ mmadụ si na free. They say you are ungrateful human being. In which way can you be ungrateful? I'm ungrateful by esi Ebuka obi na ihe ọrụ dị mma. Onye abụ na m dị ungrateful. Ka ọ na m dị ungrateful by ịjụ ajụjụ sị. Ọkwa na Lagos bụ 13. Na m jụrụ ajụ wee sị alụsị ife a na-alụ ọ ga-adịkwa accessible to common members. Ha ga-access m ukwu ya. Before mmadụ wee sị na ihe niile bụ free ebe awa. M wee jụbazie mmiri ọ bụ free. Hotel ọ bụ free. Ụlọ ọgwụ ọ bụ free. So kedu ebe si dị ungrateful? Ịma na ụnụ ihe na-eme ụnụ bụ ụnụ makapụta.
unu amaba n'okwu amaghị ihe a na-ekwu ịbanye kpọba mmadụ iyi kọba mmadụ ọnụ mana unu kpụrụ onwe unu Christians. Ya ka njikwa unu na ebe ahụ unu na-eje ekejiri unu ekeji unu ncha niile the blind and unreasonable because ekejigo your brain. You cannot reason. Ana m ebe a na-ekwu okwu ige ihe m na-ekwu ịmapụtasị na ndị ungrateful mana asị m Ebuka Obi ihe o mere dị mma by ihe ọ na-alụ n'ihe abụ ihe gọọmenti kwesịrị ịrụ ọ na-alụ ya. Ọ bịakwuo Anambra rụọ for aged people ya thank you. So ka ezi ihe ọzọ ịchọ ka m kwuo ka iwe nwa na ndị grateful. Onye si mmadụ thank you ọ bụ anọ ya dị grateful. One ego akwụkwọ ọ ihe m fụrụ na ihe dị at stake na abụ ego ọlụgo your educational muscle ka ego ọlụ into questioning now. How educated are you? Ịma the meaning of grateful. Maria today na anybody I wanna see you thank you na express gratefulness. You got that akwụkwọ ka mana nke nwasị na adị m ungrateful. Achọrọ m ịjụ onye jelu zuo ori na bank ma onye jere ebe mmadụ jee zuo ori buru ego ahụ jee n'ụlọ ọgwụ jee kwụọ ọrụ mmadụ ụgwọ n'ụlọ ọgwụ were ka agbaje n'ụlọ akwụkwọ kwụọ ọrụ ndị mmadụ ụgwọ akwụkwọ spendicha ego niile ahụ etu a emechaa polisi enwudi ya mee ya arrest. Onye onye eje nga ka ọ si hapịa because na ori that money na o ji ame charity before esi na m dị ungrateful. Ndị Zion unu ekorogo ndị Zion asị bụ ọ bụ mmadụ bịa zuo ohi Robin Hood na ọ bụ mmadụ bịa zuo ohi ị gbara jee na police station make ya entry achị ịgụ mmadụ na-aba asị gị n'afọ n'onye a ejidezie onye a iwee nụ na onye a iwee nụ na that person na o ji ego ha wee jee kwụọrọ one woman ụgwọ n'ụlọ ọgwụ gbapụta ya n'ụlọ ọgwụ jee na skuul kwụọrọ ụmụazị ụgwọ akwụkwọ na o rikwa o nwekwa 1 cent ori o ji akwụsị anụ na o ji eme charity ka ihe iyi ekwu gazi polisi hapịa. Ana m ajụghị m ga-ewu onye Christian onye Zion bịa ebe a ndị Zion ụlọ agba n'ọsọ ụlọ agba n'ọsọ ọkwa etu a arụ ọgbọ ndị mmadụ ma ego eji taapụ atap I tap somebody na-enye this testimony and you are still sitting there enweghị ha na-agwa ya na-ekwu onwe gị binye bịa atụbịa nkịbịa ka ihe efu ụmụ agbọghọbịa ekwurobịa. By the way, that girl from Enugu nke alụ ụlọ kegolu ụlọ ka abịa nị ọkwa success ka ọ gị ka ebe edebezi kesi nwa edischarge gị ya ka o jebezi nga biko. Of course, Daniel nwanne m ma this your comment ma agụpụta ya ka ndị mmadụ lụọ na enwego question na Daniel 32 mmadụ akọ gee ntị ya okwu ọ sị it's only Nigerian that can contribute money to build a church but cannot even contribute 1 naira to build a factory for their children to work. Or outside country, when you see a massive hall, you will know they are building a company. But in Nigeria, you know they are building a church. Good. So, nke okwu kita anyị ga-enebe anya mana anyị nwere 2 questions naanị. Ajụ m ajụjụ. Love it. Bịanye testimony golo ụlọ how far case ya anyị ama ma Lovet ojezi nga
ka drop charges ka the testimony onye lo stand ka ya ghọtara onye nwe dị ụlọ kụpụgo ka anyị ghọta because o nwere ka ọ dị n'okwu dị anya apụta like this ada weta ya to logical conclusion ada also happy ka ọ vanish and ikwu onye antichrist ma anti-Zion. No, that girl love it ya. Ọ ga-abịakwa kọwaa this thing ọfụma because ọ chọrọ ka ọ weta the church into disrepute. Onosụma bekee. Ọ chọrọ ka ọ weta the church into moral decadence. Aga m akwụkwọ kụpụrụ ndị ala si na background. Now, nwanne m anyị establish go ịnụ ya cheta video mere Fada Mbaka n'ime that video ọbụkwa nne nọkwa na TikTok metụkwa n'aka nụ double tap kwanụ na screen na tap kere na screen tap ọnya anyị wee na-ajụ Fada Mbaka si ya kedu ife mee na ide etinye ọnụ na ndị fada ibe gị ndị a na-ata ụmụazị ya n'ilo nwesi oyi nwanyị na-amụsị nwa hiara ndị a nwanyị niile eti ya ọnụ wee megide ofu reverend sister wee pụta wee bigbọọ wee kwuo ihe na-eme di a na-edebere ha ka ha bụrụzie ndị na-asavisi ndị fada even ọ bụ ọsọ ndị fada onwe nwoke dị interested agba nga ije efu onye a okwuo bishọp anụ ya sị na nke a bụ Ovasabi who send you ya ka bishọp kwuru mana nke nwa jebere ya ime sista ị na-ebu anya fụ ndị bụ ụzọ dọrọsịa na anya bụ sista efu a na-arụ na-emefa pokopoko o nwere nwaanyị na-ada eje n'ihe arụ na-adị mma listen to me. O nwere ife bụ na ị na-enwe anyị anya na-ege ntị ife nji agbago okwu a bụ na mama m na-eke ogiri so ama m iji anya kpọ ifu nwa agbọghọbịa eji kọndọm ala ka akpa okwu afa efu ị ga-ama efukwanụ nwa agbọghọbịa a na-akụ direct ị ga-ama nwee ndị na mma kọwalụ. That is why na egelu n'odi ọfụ egelu n'odi ọ pụta ine ya anya aya sị na nwa dịkwa ka ọnụọna di o nwere ife eji sị na nwa dịkwa ka ọnụọna di ifu egelu nụrụ di ị ga-afụ ya na-arụ ya a na-anyụ eri ya vitamin niile a ma vitamin D, C, A, B, B1, B2, D4 ba niile a na-achịkọrọ ya wele ya ifuzi anya arụ ya na etiti ya aja ikie na-ewezi nwanyị na-adịchalụ ma iyetago ife ya bụ difference between nwaanyị nọ na di na agbọghọbịa na-ejebe di. Ịma nke na-ejebe di na-akpa akpachi ọkpa mgbe ụfọdụ a na-eme ya ka ọ nyụọ ọda ibe niile ahụ na-ata ya na-arụ nwa agbasapụ ọkpa nyụọ ọnụ ọ bụrụ mmiri gbasapụ ebe niile ọ bụbesị ebupụ matrasị a n'anwụ gbaa ya n'anwụ kego iyeta ọ na-akpachike ebe niile na-akpachi Amanda do mụ na ha dachi amụmụ na ha dachi do ha na-asị nwata gbasapụ ọkpa nyurikọ ebe niile ka ịtụtụ ha ọjụ spama ịma nke ha bụ spam ka ya na nwakpọ nke ọnụ ha nyụchụrụ o nwere nke ha na-anyụ mụnwa na-emekwu ebe o nwere nke bụ na-anyụ nne na-etedu na obi ahụ akasị anaghị ka ị nyụọ ihe na-akpachikọ ọkpa na-akpachikọ ọkpa gịnị ka enwere na-akpachi gịnị ka enwere na-akpachi so ịfụ nwaanyị gbasapụrụ obi maka ọnụọna di onye bụla efu ya arụ ya na-echenji nke nwa bụ reverend sister jebe efusịa ndị na-anọ ndị ọdịụka agbọghọbịa na deji efu a na-arụ dịsịkwa mma ụfọdụ ụbụchi ike ha bụ ogologo akwa ha na-eyi ụfọdụ ibe ndị a na-agụ n'aka ụfọdụ na-agụ aja aka ka m na-agwa gị na ya ka ị na-echere jebe na-ajụkwa ofu fada bụ ọgbụ efi akpụghịrị ya kegwefada esuja anya ugbo n'ọsọ afọ nwata na
Neke no wana tor kagene ka nwa bo bia ga-asị. Ka nwa bo bia ga-asị, ya chedu di ya chọrọ ije convent. Ndị gojire convent wepụta ụwa anụmanụ ị na-eje convent. Ndị were rubbish jide okorobịa ahụ zuru oke ekunye si na ya ji ichi fada. Na ya ji ichi fada. Na-eche ịmụ nwa onye ka ị na-aghọrị unu ncha niile a na-ala ka gịnị nke ka ndị ọba etulu si anara ya ọya ya nwaanyị ihe o nwere nke natụrụ efu nwa this man natụrụ abalị one night nna nnapụta ife na-eme after 10 ịmara village mgbe after 10 onye ọbụla anyị nwa bụrụ ndị abalị ka nna ala ka iji ihe tege se nwere ike anọ m na afịa be anyị na-aṅụrụ nkwụ aṅụcha nkwụ ekiribe bọọlụ mgbe manyu bụ manyu anyị nwere ike anyị apịa na Chelsea pịakasịa Chelsea so enwere ike ị na-agasị mgbe ụtọ obi aṅụrị epụta efu moto paakị na-asụkwa agba esi o trans wee jiri pụta wee fụ ọyị nwaanyị o nkụ anyị ọ bụrụ ọyị nwaanyị mụ a na-enye ya mụ akwụrụgodu nnachigata azụ ọnwụna nsi oke na udodi na onwero odugo manya na ọfadazi ka mụ na ya na-azụ ọyị nwaanyị azụ emecha dati nwa na-enyezi m na-enye efu nwa si wee na-akọzi m o ihe nna wonda na ya nwe ego na fada na-ebu nwa na gị na fada zọọ ọyị nwaanyị azụ ị ga-eluzu so ihe niile a bụ deceit dị n'ụlọ ụka ndị na-aghọrị onwe ha they don't want to tell themselves the truth. Ka nna agbago ha ncha na-aghọrị onwe ha kwefuru kọọ eziokwu iche ịma the truth. The only person ga-agbanwe truth n'ụwa ịpụtara ya suso ofu onye ga-agbanwe truth and that person ga-agbanwe truth ahụ na-achọgharị bụ nke nwa na you go tell yourself the truth. Ka anyị bido activities dị n'ụlọ ụka ị na-agwa onwe gị eziokwu na chọọchị ịbịa kịta na-ebịa ka ikpepụta onye ọbụla ka onwe ka echi ikpepụta. Kedu ife ibu n'obi wee bịa chọọchị ịbịa today? Ịbịa ka ịkọsalụ Chineke about yourself ka ịbịalụ ka o merụ mmadụ niile ebere ma ndị niile ịbịa ka o mere ebere nwa onye ịma so echi igwe onwe gị eziokwu ihe ịbịa bụ ka ịkọsara ya mkpa gị. Now mkpa gị ịbịa n'ụlọ ụka ka ịkọsara Chineke mkpa gị n'ụlọ ụka ka mkpa gị bidoro ka o bidoro from somewhere okwu obido somewhere which na mkpa gị ịbịa taa ọ bụ taa ka dị mkpa adịgo cheke ihe na-eje ekpe n'ụlọ ụka ọ bụ existing mkpa ka ịbịa ịkọsara ya. So ọ bụrụ na the thing na-emebe gị exist and ị na-abatụli ya in your mind ị na-agba m n'ụlọ ụka ka ị ga-ewepụta time wee tebụl ọ dị matter to God etu o si wee dị n'ụwa nke ị ga-echefu. Ị na-achọ ịgwa m na ị ga-concentrate nwu n'ụlọ ụka ebe a na-eme ị ga-concentrate nwu ọbọbụ ụlọ nke bụ God a na-abịa ichisala okwu ị ga-ege ntị n'ihe a na-eme na ị na-afụkwala a na-awe n'ụlọ ụka what God cannot do does not exist. Gịnị ka enwe na-akọ? Ụbọchị m kwụsịrị ifuru ekpere ndị ala ha ekpekatazi ekpere wonde onye ọbụla kwụ ọtọ ekpekata mụ onwe ihe mma m na-ekpe mụ wee kwuo n'ihe bụ mkpa m nke a na-adozi ị na-egezi ntị ka a sị in Jesus name ka ị wee end ya ikekwe onye na-akọndọt ya uche ya dịrị n'ihe ọzọ na-ekpe kpekatakwa ibido ọ dịghị ka ị na-concentrate ị ga-ekwunwu
ndị riri ego ha ihe kwupụta nwe ya mgbe ị na-ekpe ekpere. Again, nwa mmadụ i disappointed, ị ga-etikwu ya na ekpere, ị ga-ekwupụta ya, God forgive me for abortion I committed. I committed abortion, oh Lord, I'm sorry. My girlfriend did this. Ihe ekwu ebe a. Onye isi na-azụ kọpụ jee mee business, ihe ekwupụtakwu ya n'ụlọ ụka. Ihe ekwekwu ya. So, o ruo na that one, ị ga-adị economical. Mgbe aka ị ga-akpachizi, ọ bụgo na-eche ihe mgbaghara, ihe ekwu ya n'ime obi. So ọ bụrụ na ihe ekwu ya n'ime obi, God anụ ya ka ezife na-awere ya na sisi, wee na-emezi nke pre. Nya ka nji wee na-akọwara ghọtakwu ya ọfụma taa na the best place ị ga-anọ communicate ga-abụ n'ime ụlọ be, which na ọ bụ na ọ ga aga through Christian way na Bible. Ọ gwara na onye ọbụla na worship God a ama worship ya n'ụlọ ụka. Na-egekwa ntị, mma gwa gị ebe ọ dị na Bible. Na onye ọbụla na worship ya ama worship ya n'ụlọ ụka. Na ọma worship ya na mountain, ọma worship ya na mmiri. Ebe ị ga worship ya bụ so na spirit and in truth. Jee na the book of John chapter 4 verse 24. O sịghị na datin Chineke bụ mmụọ. Ndị na-akpọ isi ala nye ya aghaghị ịkpọ isi ala n'ime mmụọ na eziokwu. Iti ya na English, o sịghị God is a spirit. O sịkwa ghost. Ndị Catholic na-ege ntị. Ị na-eme ihe Holy Ghost go nke mara ihe dị iche na spirit na ghost. O sị God is a spirit. They that worship him must worship in spirit and in truth. O sị how they must worship in the temple. They must worship mba. If those men those days a na-asị na ha nwere secret room, hey gị abụkwara that man ije na bịa na o nwere secret room. Ahụ kịta anyị toziri bụrụzi ya mmadụ ka anyị ghọta ihe bụ secret room. Mana room nke Bible na-agwa cause go ye inside your room. Room ọ na-ekwu okwu n'ime obi gị na kpuo ebe a. The same way you about say your body is the temple of God. Onye gụrụ ozi, my body is your sanctuary. My body is your sanctuary. Ọ bụrụ na your body bụ the sanctuary, kedu ife ị na-agbagharịzi ije na-achọ ya? Sanctuary ga-abụ n'ọnọ ya. Ka ihe ị na-agbagharịzi. Kedu ife ị na-aghọrị ndị mmadụ fajaba ebe a n'ebe a bụ ebe dị tin nọ. Ife na n'ime ka esi ajaba n'ebe a ka ọ nọ. Ifuga ebe this it nọ, where Jesus is real. Like really? N'ụlọ mmadụ nọ. Mmụọ adị ebi n'ụlọ. Mmụọ adị ebi n'ụlọ. Mmụọ adị ebi n'ụlọ. Mgbe nwa na-emegodi ihe arụsị na ala Igbo, mgbe ala Igbo na-eme ihe arụsị wee ada akụrụ arụsị gbamgbam. Ozi modern times a ndị mmadụ na-arụsị na ya bụ okwu arụsị fa ka onye kụọ ya gbamgbam, eje kụọ gbamgbam. Mana oge mgbe a na-akụrụ ya gbamgbam, ị na-afụ nature. Yes na efu nwa agbọghọbịa na-eme sex girl agba ọ na excuse ebe ọ na-alụ ọrụ na fa nwere gịnị anakwara agwụ 3 o'clock esoro ofu shuttle bus adọghịrị speaker na-agbagharị na-eke tracks na-akwụgharị ihe abụkọrọ na-adọtara ndị a customers a ga na-anata ego. Eset si ụnụ were ụmụ agbọghọbịa seti ọrụ
ị na-abịa ụbọchị ụka ha kwụsịa n'ụzọ na-eme welcome ka i wee fụna ha nwụrụ fine girls. Ụnụ ụka ijire ịchọ iru Chineke, ụmụ agbọghọbịa wee na-anabata gasị nwa okorobịa. Nwanne m, ụka a aṅa mụ na gị n'ebe a ga-agwa onwe anyị eziokwu na mgbe anyị na-eje ụka na ọ bụ iru Jehova ka anyị na-achọje. Oyiwu nwaanyị adịghị abịa ụka anyị chenjie chọrọ ya jebe na nke ọ na-eje. Esogo nje sabat, mmadụ mere m invite ije sabat, nezienu m na sabat egbukwanụ oge ha sabat, here I come. Mmasị wepụtara m onyonyo mamịrị ha mamịrị ihe na-akọ erugburu na sabat ka m wee impress ya dị gel nna ajụkwara n'ofu katikizim ndị sabat na ba aka biri ụka enwe ndidi agụọ katikizim ma azakasị ajụjụ onye bụ Job na ụmụ one ka Abraham na ebe nọ na-akrak brain na nwa mmadụ nwụrụ mgbe m ahụ nna m asị ka m gbaa impreshọn ka nwata nwee ike kpapụtara m ya ma agbasa ụka. Ajụkwara na ajụ mụ agụrọ m dị ajụ n'elu ndeliva dị nwa na-aza isi ebe ọ nọ. Onye na-akọndọ ọtụtụ na sị m na ọ chọpụtara na m bịara ọfụ sị m ọta bụ izu nsị asị m ka onye si m onye mmemme si arụ nnata mgbe a na mgbe blood dị hot n'ime obi m nna enye m ga-ata mmụ ata ara agbasa ịmụrụ Satọde agbasa na nchebili ya na-eweta aka 5 nwata akpọghị na n'obi m wee taa nwa m ataka m ya ama na nwa bụ ụmụazị vileji a na-asọpụ ụzọ ndị na-eje achụ nwaanyị ndị ọcha ebe na odu na ebe bụ ụmụazị bụ anya ụmụazị tiri atịtị ya mmiri ị na-eje n'ihe ya ka ihe ya pụcha nọ n'ụlọ ụka esi na ihu Jehova ka ị na kọmọn ụnụ nche onwe na-agwa onwe eziokwu. Ị gaghị ga-abata n'ụlọ ụka ebe anya ga-eje ọ ga-afụga ebe ndị okenye nọ ọ debe anya aka dị yọng ọ chọọ ebe ụmụ agbọghọbịa nọ jee banye onwe ya di ya ebe agbọghọbịa nọ nso ihe amụ ya na aka n'ụlọ ụka the same you nọkwa ebe a nara nọmba esi na ihu Jehova ka agwara m ụnụ onye ọbụla baa n'ụlọ na adị ụmụ onye na-agwa onwe eziokwu ebe ụnụ na-eje. Ụmụ agbọghọbịa niile ị na-afụ na Zion maka chi Ebuka Obi nụọ nwaanyị taa ha ncha niile ana ịma ụdị ụmụ agbọghọbịa na-abịa na my program before ibe onye ọfụ ọkpọ lesọn ị na-abịa ijiri anya ga-afịa oge onye obodo nụ nwaanyị nụ ihe okwu oge eze gị nụrụ nke ịnụ ihe okwu Ebuka Obi nwa ahụ nụọ nwaanyị taa nwunye ahụ ọ ya anụ ọ ga-eme ka ya ka o pruvukwe na ọdị ya insekuriti dị ya na ọ dị aka na chinarịa nwunye ya insekuriti ewube kampụ ndị ihe nse na-akarịa di ya Ebuka Obi ji atara ya na ọnwa nkịta na that's the end ịgọtị ya na-agba ha ncha niile onwe ha nke na-eje ebe a na ọ na-achọje Jehova ọ sịrị na ọma na Jehova nọ na bie Jehova nke a plantịrị na Zion nwa abụọ n'ụdị Jehova ka a na-agbago Zion egotara Zion na Baịbụl enwe ihe Zion mmiri igbo ihe o minuru ụmụ ihe niile efụchara Baịbụl onwe nke ịma mmiri ya ajụ mmadụ nke na-ebu sakramenti na ọgbachitezie m nkịtị ụmụ ihe niile a na-akọgheri isi n'ụlọ ụka onye niile a bụ badadash ka e wee na-agbanyere nwa obere mmanya akpọrọ Holy Communion na nwa nrụ abacha nwa ka a nara ga ego ole igbe ego na-etore n'efere a na-ebere ịnụ eri nsọkwa ihe atụ ikwe ego bifo a confam ọgụ ka i wee dị eligible ị na-eri oriri nsọ ahụ itiri ego mee katikizim dị na ya gbagharịcha ihe niile gbagharị wee je nne ga-enwekwa ego mana o nwere ego eji akwara ahụ white akwa alụghị white goolu gị akpụ ụkwụ sandal na stockings nke ogologo ịchafụ wite ogologo chaplet ha ka nka nkodo iwee bịa na ndị wee kinie ijakwa etinye ego mmanya ofu bọtụlụ mmanya ihe a na-elezi ya today ọ dịka 700 ka 800 ka a na-ere ya ofu ogologo bọtụ ya ka Gouda ompa
nke ni efra na-ata ata ihe a dị ka ọ bụ agba ma osiso ka ọkpọzi ya 1000 mana ihe a ka nkụ ka efu genu ndị a na-eme eke mmanya a ọ na-egbukwa egwu so nwa akọhọlụ dị na abịa sị na ya gara n'ọnụ wite ego niile bute nwa nke anyị agba ya na kọpụ bụ iru ka ị ṅụrụ a ga-ejidekwu ya aka nke nwee ebe ị na-eme ka ọ bụrụ na ị na-edi holi ojisi ike metụta nwa obere n'ọnụ ị na-aṅụ eche na ọ bụ ọbara na ndị ada agwa onwe eziokwu ya abụ ọbara na asị a na-asị n'ụlọ ụka akarịrị ọba bụrụ na ọbara asị gị bịa ṅụọ ọbara mmadụ ije ṅụọ unu nwekwara sensị epụtasị na egbu amosu ọbara amosu na-aṅụ ọbara ị na-ata amosu systematically mgbe ị marọ ndị arụrụ meghị initiate into rubbish and ya emere gị initiate ọ bụrụ na every day of your life ị ga na-anụ ọgụ to defend it even though not declaring to you na efe a niile bụ asị ewejụọ one pastor say Niano, that God said to him audibly, loud and clear. That voice in only of us, yes. God spoke to you, yes. That voice, was it a male or a female voice? You can't go, Pastor. Pastor said, I said, so, God spoke to you. Voice, you're the kanke muke or the kanke wine. I will be there, but or you know, I asked and God spoke good to you. When I voice ya, or muke kabunke wine. Or in English, because they are new. Because they are na Hebrew. Hey, how about the kids? Can I want them? Victor Movie, a big. Hey. Yes, one them. Ndị ba eba. Nege kwa comment you. Ndị ba eba. Na-achọ ka God of Israel bịa n'ọrụ ha dị abatụ mgbe Israel a n'onwe ha na-elekwasị Amerika anya Amerika nyere ha aka wee batụlụ ọdịa enemi alili egbu ụwa nke mgbe ala onwe m God of Israel, God of Elijah, God of Isaac, God of ndị a niile ịkpọrọ afa gwa m nke bụ ezigbo mmadụ. Abraham, God of Abraham ọ bụ ezigbo mmadụ. First of all, Abraham ama onye bụ Jehova until utonite mgbe ọ nụzi onu akpọrọ ya wee sị ya nọ ya bụ nke dị ona ya ga-emere ife dị ona ya na ya na stars. So automatically mgbe a mụrụ Abraham dedicate ya to alụsị ma ọkwa to another God maka na God enwe erika mana overall fancha niile bụ the supreme God almighty nke a bụrụ energy ikuku adafia anya ihe gịnị ejiri akụkọ nwa ihe nwa gịnị a na-akọ ihe ọ nọbụ to sustain nwere ya ọzọ. Now Abraham ahụ nụrụ nwanne ya nwanyị Sarah bụ nwanne ya. Sarah ahụ ọ nụrụ ọ nwanne ya. Ije na Genesis ị ga-aghọta mgbe ọ na-ekwu ọ nwanne ya ka ọ bụ kama na ọ bụ blood ọ bụ ofu nne ya ọ dị ka nwanne papa ya or something like that ka ọ nụrụ mọsụ na nwanne ya mana ya nụrụ ya anụ onye nụrụ nwanne ya. Ịgazie na Baịbụl o nwere mgbe ihe eruo ịda Deuteronomy or Leviticus ka ọ na-agwa gị na mmadụ ekwesịghị ịnụ nwanne ya ma idina nwanne ya nwanne mpịa anti ya cousin nephew ịghọtago
mana Abraham ahụ ị na-agbagharị today n'elu ka o si eje na ọ pụtakwuo di na ya nwunye ya kama oyekwu na wife ya okwuo n'ọnwa nne ya ebe ọ na-eze ndụ. onye nwere ike ibitray you like that. Afro ọbịa asị ezigbo mma na-ekwa nwa ya trọst ya love ya so much. Ọkpụrụ nke a je ka oje gbufuo ya na ọ na-sacrifice ya. Ọ kọwara ọrụ nwata ọfụma, olu akọwasịrị ọrụ ya ọfụma, otu a ka esịkpọrọ nwata. Njụọ ọ bụrụ ka nna gị kpọ wee ji igbu wee nye aka ka o gbuo finally o gbupụaziri nke na nna gị aka ka esi na-afịa. Ọkwa nna gị bụ ezigbo mmadụ abi nene na Isaac nwa ya na ihe na-eme na that people ị na-akpọ na their lineage o nwere ihe dị pure about them. Ọkwa Isaac mụtara Esau and Jacob na-eji siti balụ na bia dị obodo at peace na nwaanyị ọ nụrụ na ya agbụrụ ha n'ebe ọ jiri nụ nwaanyị ga-efavor younger brother to senior brother ghọọ aghụghọ ka ị wee nata ngozi fọ onye nke a. Gịnị mere dị ọkpara gị? Ọkwa ngị mụ ya ka ezi ka izi stand ya ka ị deprive your own son. Ụnụ ada afụsị ụmụ life a ndị a bitọsịchara mana ị ya jọji mmadụ today ihe nke a nwekwa ka ọ dị mana edere ya na Baịbụl anyị nwee ike ịkọndem ya. God of Israel ga-ahọ bụ ezigbo mmadụ na ihe o mere nwanne ya, very treacherous human being. Sikwa ebe a jekwa ebe nne ochie, jekwa ebe a continue kwe wayo 419 yahoo. Oh God ị na-akpọ God o mechiri anya ndị ọ laikiri na ndị niile o ji rụọ ọrụ ka life ha dị. Zion afọ atọ ụtọ kama ị ya aza afọ ịma anya ya don unu ncha na-eme ihe ndị ọcha kụziri unu. Ị na-amaghọ root ya, ịmaghọ foundation of ihe ị na-eme. Ọ ndị Zion ndị Zionites ọ ha na-achị ụwa na problem niile efuru ndị anyị kpọrọ ndị Israel na-abụ Israel. Ọ Zion ọ ha nwa ka ejeje establish ebe ni ha na-eclaim na ha bụ Jews. Ha bụrụ Jews. Onye niile na-afụ nwa nke bụ Jews ebe a. Ndị ọcha nọ n'ogbe a niile ebe anyị kpọrọ Middle East, Africa niile, Middle East niile, up until even Japan to Australia bụ land of the blacks, ma New Zealand ihe niile bụ blacks nwee, even ruo Brazil ma mụ na n'ive nnewu ebe niile a na-agba gị ije Japan enwere black Japanese blacks ha. Iruo na China nwere ndị ojii. Ihe niile abụ ka a na-ekposisi blacks na-replace. Uru a ka esi fu Egypt taa na ndị na-afụzi bụ ndị ọcha. Egypt godogo ya nọ land of the blacks. Alexander the Great efu ka o si wee bịa kposasi Egypt plant ya ndị nke ebe a na-amụsị. The same thing ka achọrọ ime na South Africa ka ekposisi blacks ka ndị ọcha nọ. Ha na-eme ya na-akọ nka. Ije Nigeria today so ndị ọcha, Tunisia ndị ọcha, Morocco ndị ọcha, mana ọ France bata gbusisie ihe niile nọ na Morocco, gbusie tie ndị nke ha. Etu a ka esi eme ya na annihilate, na-ekpopụ na-aga ka ha dominate. Ije na Saudi Arabia all blacks nwe ya. Ije na United Arab Emirates all blacks nwe ya. Qatar blacks. Ụmụ ihe niile anyị na-afụ bụ ndị ojii nwe ya. You know what? Is that God? Is he the bad God? Onye na-afụ Jehovah. No, onye abụ overall. No, Jehovah is one of the deities enwe. Jehovah adịghị iche na ekwensu. You got to ọ dịghị iche. Etu ekwensu si bụrụ a God. Amadioha bụrụ a God. And so on and so forth.
Kesi afia olise bụrụ ụwa na ịgbago otu esi wosia ya ka ndị obodo ọbụla si nwee nke nna adị m efu ụlọ onwe m ife nna agbaghị obe etu o si ihe anyị mana anyị nwere Chukwu ịghọtago Chukwu a bụ chi ukwu mana onye ọbụla nwere chi nke ya n'otu n'otu ofu nne ga-amụ mana ofu Chineke ama amụ enunu gị asị onye Igbo so ọ bụghị ha na-esele okwu ọdịna akọwa ị na-egelụ ma ọ bụ na olu alụghị kọwa nke gị ife iji wee gbalụ Jehova bụ na edere ya na Baịbụl bunye gị ya ọsịsị ya ka iji wee mara nna ewere ya na-akpọ Jehova ịgụkwa Baịbụl gị ahụ ọfụma ị ga-afụ ebe Jehova si na ya bụ a jealous God na-enye ndị nke instruction n'oturu onye a ka ị ga-esi mụ ya mara before o ji wee surface enwegoro other gods ka ọ bụ sọ Israel na-eme exist mgbe ahụ according to Bible ndị Philistine ahụ build their own country ha maalụ Jehova they don't know Jehova ma ha nwere their own God Egypt ama Jehova Egypt nwere their own God ilue na ndị Amalek ha nwere their own God ndị Hebron nwere their own God ilue na Greek ndị Greek etu esi bịa Greece ha nwere their own God ịghọtago each tribe nwere Jericho nwere their own kedu ndị nke ahụ ha jezije nara ana ha gbusisi ke ndị nke ahụ ana na-eru ka asị na ọ na-eru ka mmanụ aṅụ na mmiri that land ọkwafa nwere their own God so ka ị wee ghọta na enwere different gods which na nke nwee na-agụkwu ya na-egwu ị na-agụkwu ya nọ na ignorance ekwere ọgụgba isi ụfọdụ nwere chi dị iche iche ekwe na-agụ ya na-egozi okeke gụrụ ya n'egwu nọ na-esi na Jehova bụ ejesi ọgwụ to you ọ ka ị promote o nke gị iche ke ndị ahụ nwere Jehova bụ Israel na-ene ji alive from time eji wee kọba akụkọ Jehova jee ruo taa ka life ha dị ha nwere Jehova mana ha enwe nri ha wee jebe Ijipt ịchọ nri jebezie n'obodo na-enwero Jehova obodo a na-enwero Jehova efidie ha for 400 years na-egekwa ntị ha enwe ana mana chi ndị ọzọ desịrị ha ana mana Jehova a na onwe ya ọ bụrụ last onye nwa ndị nke ya Abraham ahụ ọ kpọrọ nwanne ya nwoke bụ Lot ya nwanne ya nwoke Lot a dala ụmụ ya na-abụ ụmụ ya ndị nwaanyị na-abụ na-ala ha ọ na-ala ụmụ nke ọ mụtara n'afọ lagide ha tụbasịa ya ime ihe a lagidere dị ime abụ anụ wọnsụ anụ ọ na-abụ nwaanyị dị ime hapịa nwaanyị dị ime aka na-ala ya ka o wee nwee ike mụọ nwa ọfụma ka a mụọ healthy child so the man nọ na-ala ụmụ ya ọ ndị Jehova lụ laikiri so Jehova ga aha esi na ọya abejesi ọ maka na ede ya Baịbụl bụ iri jụọ na onwe gị ndị ọcha ahụ bụ iri ya aka na-ekwekwu Jehova ha aka na-ekwu ya ebutere gị something is what God do Igbos worship enwere ga ebe ebutara afọ ebe ndị Igbo gbakọ nọrọ si na worship God nwa anyị enwe ụdị ha in spirituality enwe ya worship na-ekwa ntị ọfụma in spirituality enwe ya worship or individual thing gị ma ebe isi wee na-adọta your own inspiration ọ bụ na onye ọbụla nwere chi nke ya gị nwa ka ọ dị ịdọtụ chi ma ike nga inwe arọ bụ na-agụ gị ma nya bụ ọlta iwe nwaanyị dozie ọlta gị idozie ọlta gị nwoke isi chọọ ị na-eme ihe gị etu si eme abụọ ka esi na-eme kegbu bụ personal ya ka onye ọbụla ji nwee personal chi you know how to reach your personal chi. That's what brought about that secret room anyị na-anụ na onye Igbo nwụrụ. Onye si Egypt and all those places is never black. N'ezie
onye ka o jide mkpa ebi ebe a enwetu obi akọ n'ọnụ ka eduketi ego. Egypt jee ruo echi bụ land of the blacks. ị na-anụ ya nna agba gị jee jụọ ka ege bụ the meaning of Egypt. Kedu ife Egypt mean? Ewepụ na Alexander the Great, otu isi anụ na-enwe Caesar na-achị Rome, otu a ka onye nke arise bụ Alexander ọ ya bịara Egypt bịa gbaa war n'Egypt, scatter Egypt after conquer Egypt. Ya bụ n'ije n'Egypt today fụ ebe a na-akpọ Alexandra n'Egypt today. Egypt bụ mgbe ndị ojii. Egypt adịghị far from Sudan. Ịghọtago ihe a efu n'Egypt ihe afọ ya na Sudan, ihe afọ piramid ebe a, ihe afọ ya na Sudan, ọ dịkwu na Enugu ebe a. Oge ahụ ndị ọcha efu kịta na-ebi n'ime cave, fada awụ arụ anafe bidoro fe ebe exist mgbe a ha si na arụ blacks wepụta, onye ọcha si from black wepụta. A black woman ga-amụ ife ọbụla a na-amụ mụọ onye ọcha nke ị na-akpọ albino today. Onye ojii ga-amụ onye ọcha, mụọ onye brown, mụọ onye red, mụọ kọlọ ọbụla, mana onye ọcha enweghị ike ịmụ ihe ọbụla na-abụrụ ọcha. Ebe a ka melanin pụtara, ya ka anyị ji wee bụrụ gods of this land. So Africa bụ ihe na-eji oji, land of the blacks. Afia originally bụ Akebulan, afia abụbụrụ Africa, mana due to Afro black ya ka eji wee kpọzie Africa. So ha chọrọ ka ha take over, ka clear anyị, ka ha nwawelu. Onye akpatala iji afụ na o nwere any country na Africa ha hapụrụ ka ọ na-eme ọfụma. Ha chọrọ ka anyị bụrụ slave ha forever. Ịchọpụta anything nkịta ga-ebunye gị ego ụwa niile, ha bịa kpọrọ ọgụ kpoje ube ha, ịnọrọ be ha, rụbazie datin, ha na-anara the glory. Ego niile anyị ya na-alụta, ihe niile ahụ dị na be ha. Ịnọgidezi ruo 60 something 70 mgbe anyị dịgo useless, anyị release gị nataba. Ị nwere ike esie ka ịnwụọ dị ya, ịnwụọ nke ga aga, ihe niile bụ ebe a. Na ọ bụrụ ọka ị nọ n'ebe a, ị ga-abụ slave. Ya ka anyị na-agwa ụmụnne anyị na ihe ị na-agba mgba abụọ ndị Fulani ka ị na-agba mgba. Ọ mmadụ na plant ihe niile ị na-afụ. Ebe ọ bụla ejire n'Afrika enwe ya chaos, nọ ndị ọcha tiri ya. Ọ ndị ọcha na-eti ya. Hamas efu kịta Israel na battle. Ọkwa Netanyahu anụnwa na fund bukwe ha before. O jikwe ha arụ ọrụ before to destabilize that Palestine ị na-ene anya. World politics ma nke bra na religion bụ ihe bụ na ị na-efolo, use your brain. Mana unfortunately na side be anya ndị be anya dey use their brain. Ihe ọbụla ruru to God amị abụrụsị aha mụgo ozugbo. God na-atụ gị egwu. Ihe ewepụta time jụọ kedu ihe bụ God a? Gịnị bụ God? Jụọ na ajụjụ. Mpụtazie na-agwa gị na ya na mụ ajụrụ ajụ na ihe a gwara m na ihe nchọpụtara. Ị na-ewe iwe, ịkọba m ọnụ chọọ ka anyị nụba ọgụ. Ọ bụ anyị nụsị ọgụ a taa, echi kedụkwa gwechukwu anyị continue. Efu na onwe ebe anyị ju azụ eje. Ọ bụ na mbịa kwuo okwu ma ọ bụ na ihe a na ịghọta ya, kama ya kpọba m iyi, ị jụọ m ajụjụ n'elu ya, akọwa m na ọmụ kwuru ya na mitọka. Ichi ịma jee Dubai kịta, jee Dubai jụọ ndị mmadụ si ma ndị Dubai a, ndị Emirate a ma ha nwee black people. Jee ka were anya ụfụ ha nwee blacks, which na nke nwa na afụkwu na Brazil a na-enwekwara ya blacks. Argentina anyị na-ene anya bụ blacks juru ya, nọ etu a ka ya si wee gbukpọọ blacks niile n'ebe a take over. Mana ọ bụrụ na ị nwara ya inogono, ị jụọ na-ese ka aka ọlụ.
Go for Nana Joyce. Thank you, one name. Ya gburu m ike na ndị be anyị bụ na ọ marọ na ọ chọọ ka agwụ ya. Mmadụ na-asị na ya Egypt abụrụ ebe ndị blacks. Ebe a na ọ dị proud na-ekwu ya. Ọ ka ọ wee bụrụ na ihe ahụ na-ekwu na chọọchị na ya kwudosiri ike na ya. A na-agba chọọchị, gwa m ofu uru chọọchị baalụ. Ebe esi n'anya ihe ọbụla a na-eme eme. Na-ege ntị, mụ nwaanyị na-ene anya, abụ m somebody m na nne-ekwu ruo onwe m n'ama atụ. Ịjụọ m kedu ihe m contribute go n'ala Igbo, which na onye ọbụla na-efolo m will tell you. I try go my possible best to educate people, napụta ndị mmadụ na mental slavery. Ọ dị easy. Ndị ụwa na-atụ n'ọnụ with the little nnata nwere ndị mmadụ. I reached out to them. Erenda m help ebe m ga-eme, which mpụtazi echi na-asị na ihe a bụ ihe kwesịrị ekwesị. Ya ka Ebuka Obi ji alụ na ama m the importance of infrastructure. Ya ka m ji wee na-eti musi gọọmenti na ihe a ka anyị need. Ọ bụrụ na gọọmenti lụsị ụdị ha, mmadụ na-rent warehouse, you can take one mee ya warehouse. Ọ dịrị gị easy. Yes, gọọmenti na-alụsị warehouses debe. People can rent it, turn ya to ihe ha chọrọ iji ya wee na-eme. Hall n'one, civic centers n'one ka anyị nwee. Ihe a niile bụ ihe dị mkpa ga-enyere obodo aka. Mana ya fụrụ ya. Ebe ka anyị na-etinye ego anyị collectively. Ijegide ruo n'ụmụnna kịta, ebupụta regista na ụmụnna, ị ga-afụkwa a young man dị against omenala. Ị ga-afụ a young man mana regista be nna ya o ji ụgwọ dị ya. Ị ga-afụ a young man bụ na in the past 10 years osigbo na-adọ na hall village ya mee meeting with ndị be mana jee n'ụlọ ụka, ebupụta regista ndị ụlọ ụka efu na highest donor ka ọ bụ. Na ego niile ị wetara n'ụlọ ụka ị na-ekwere etinye na be nna gị, gosi m ihe eji ego a wee mepụta n'ụlọ ụka ahụ ele ole ị nọ. Gosi m ya. To donate in the church and to donate to the community ka nke ka mkpa. That is to tell you na ego niile a na-ebuje n'ụlọ ụka na ọ bụrụ na donate ya to the community na a ga-eji ya mepụta ife afọ, if not for anything alụta new ofu factory ga-enye mmadụ 10 ọrụ. He ndị Igbo ya ndị Igbo gbara ebe anya abụ ịlụ họteelụ ọmaka rie nne ọma mma. Họteelụ niile anyị ije n'Imo steeti taa iruo n'Owerri egota họteelụ dị 100 ọnụ. Mara na 100 họteelụ a nyere each hotel ebe a nyere more than 20 people employment. Go and check. So 20 each by 100 hotels. Ka efu mmadụ one those things nyere employment na-enye nri. Ụlọ ụka a na-arụ ụlọ ụka hiara ndị a mmadụ one ka e nyere employment ebe a. Gateman, ego one ka a na-akwụ ndị gateman n'ụlọ ụka iya iyo. Onye ọzọ clean unu kede clean be fada na clean ro na asụrụ fada akwa ya na ndị o nwere ihe ọzọ. Ọ ndị sister na ria eme. O nwere ezigbo ọrụ dị ya. O nwere ezigbo ọrụ dị ya. Ifugie. So ihe a na ebe a bụ na-anakọta ha ewere ya na-emere dia ha nwezi hotels ndị akpọsiri onwe ha pastors. Ha ji aka ha lụsịa hotels na ego a natara gị. Ụlọ ụka dị na be nna m, ụlọ ụka dị na be nna ịbịa di ya ego ya na-anụ a ga na-akpọ afọ onwe ha ebe ya afịa na dị ụlọ ụka. You no go see am. Ihe dịkwa ka next year onwe ihe ha chọrọ eme launching for ihe ha chọrọ ime. And every year a ga-eme August meeting realize ezigbo ego.
and they host to get some certain things. They make crusade steady. Every year they achieve more than they achieve guild ego. Every year they make confirm the phone abia. Every year they induct in the youth in the Kaiba in a tour. Hey, those you go the always now a flow in. Before Belen water capital na lockdown. I have when water was safe here. Where we both take go. I see they go in there and I need tea ever. Oh, you're going to need Hey. But when they na block, when they na happen. Because when they the truth get take time we sink here. The truth get take time we sink here. Konye na efu man na efu. Nwoke ibe go sit bro ọrụ a sit cha. When na anatu ego. Otherwise ke ihe ọzọ ị na-eje eme n'ụka. Onwenugo onye efuru go chira university pụta. Ọ na-abụkwa every week o jebekwa lecture. Mana grad go. Every week jebekwa lecture na the same school. Etu a ka isi wee jee n'ụka ga from mgbe ị dị n'ụmụazị wee kụzigidere gị mee confirm. Akụzigidere gị bro adult. Ị ka na-ejekwa ebe a. Mana ihe ahụ ị na-agụ ijezi gori ya n'ahịa dọbazi ya. Gịnị ka ị ka na-abịa eme ebe a? Ị na-abịa n'okwu Chukwu ihe nụ ya ka ọ bụ iji aka gụrụ ya nke ka gụ mba gụrụ ya n'ibu ya n'aka download ya na fon mgbe ọbụla echere gụrụ ya ka ị wee ghọta ihe bụ brainwashing. A sịrị na ebe a ka ọ nọ ebe ahụ a sịrị na ọ nọ bụ the same place na-agba ebe aka otu a mmadụ ada n'ala ebe aka na mmadụ ada n'ala. So power of that your God dị limited. Again, they are limited na Jehovah limited because power cannot go beyond that door. Ya ka eji n'aka ụka ọcha kwụrụ n'ilo ị na-ajụ ọcha osa onye okwuchukwu adị ya mma. Mgbe Noa mechiri ụgbọ ya mgbe mmiri na-achị ọ gbachiri ụgbọ ya ọ kwesịrị ịrụ n'ụlọ ụka na oru blọkụzi onye ndị batara abata go the 10 virgins and the stupid the story. Mana ọcha ya nọ n'ilo ama na ihe niile a na-akọ ọ bụ nkọgịrị na ọnwa gịnị ka ị na-akọ ancestor nke gị ka ha ji ọnụ gbue na ọnwa ihe dị ka ancestor. Gịnị ka a na-akọ na ịnwụọ n'ihi echere mgbe Elijah ọkwa ya bụ John the Baptist ọkwa sịrị na ya incarnately John the Baptist. So nke ahụ kwa iji ya mara na enwere ihe a na-akpọ reincarnation. Ndị nna anyị kwuru okwu reincarnation ese mba ịbụ mugu you no get sense. Ndị a ha kpọsịrị sent ịgba nọ ancestors dị ya sent kedu ihe ọ pụtara n'ọnụ Igbo etu a na-ala ka iji ome oyibo wee na-akọwa Igbo kedu ihe sent pụtara na sent bụ onye nsọ so ọsụsọ ndị ọcha dị nsọ gị nwa bụ onye ojii dị ha nsọ ọkwa ya onye ọcha dị nsọ holy n'elu ndị dị holy ndị a gbara HIV ndị a na-egbu ndị a mere gị bụrụ their slave ha chaa ka ihe ọma dị na be gị kama ị ga-aba uru n'owu egbuo gị egbuo. Ọya dị iche iche ebubatagara ebe a Lassa fever, nkakwu fever, rat fever, onwe nke a na-ebutebe chicken pox, small pox, ka esi ya ụmụ ọya dị iche iche ha bubatachara ya ka e wee wipe Africa. Ha na-agwakwa gị ya ruo taa n'ọnwa nke emecha ka akpọpịa ICC ọkwa onye ọcha pụta na-agwa ka ha si wee bịa plant ya HIV na South Africa. Onwere gbara ya akwụkwọ agbara ya egbe o wee kwuru okwu. Ihe a Netanyahu na-eme since ya why na enweghị ihe mere ya mana ọ bụrụ anya Afrịka ọ ICC straight uche ya na-agwa gị okwu na onye ajụrụ ajụ aha ajụ onwe ya. Ihe ọma ha mere bụ ibunye gị chọọchị free. Jụọ na onwe gị ajụjụ
COVID nke eji wee research ụwa iko si n'aka anyị ọ bụ natural afọ soro gị nọrọ n'ụlọ force na ị ga-anọ n'ụlọ ha afụka gị n'anya today ha jụọ na gị ma irie na nri ngị nwa bụ onye Igbo na-eje ụka ka m na-achọ eju inwekwara sense ọkwa UK British Empire fọmụrụ Nigeria ọkwa ha jeje join ndị na-akpụ isi na bịa gbuo ha chee ịma na-ebu Christian ọ hepụta taa na-ede ya killing Christians mgbe ọ na inwe sense ya gị agwa ma ọ tụrụ ha bụ ihe na-eme one ndị na sponsors ihe anyị ihe bụ mba ha bụ the mineral ha chọrọ inweta from you onwe ihe eji ndụ ga eme ihe bụ ebe ha nọ ha fụrụ gasị oke nwụrụ anwụ onweghị uru ịbara to them ịbaghị uru to them ịnwụ anwụ kara ma ha fụ ya ya fere oke ke ha wipe ọgụ beta Jesus Jesus na ajụọla m na ajụjụ onye jiri eje zuo ohi were ya mee charity kedu ka ihe esi wee fụọ onye a ihe a na-arụ na Ngokpala I like the structures ọ bụrụ na ego ya bịara na genuine sharp I love ya ọ bụrụ na Ebuka dutelu investors no investors na medicine sharp I like it ọ bụrụ na onye nwere arụ ya sharp mana ka support all the source nke mụnwa ma na-anakọta ndị mmadụ ego n'ọnụ na ha bụ inye God imagine gị wee inye God ego ka God wee bless ya kedu ihe na-enyere God ego God nyere ego ọ bụ human being God ọ na-eri ego God onwe bank account God okele ego so God adịrọ enwere nyanwa onwe ya dị ọdịa sufficient o nidiri God nidiri ego before bless ya ọkwa ihe na-akọwa challenge God imagine that statement God nke you need ego so God cannot bless you freely onye kere ego mmụọ kere gị ihe kpụrụ na-eche gị ka ịgbalite ego nye ya ka o wee nyezie gị in return ya challenging God challenge him if he will not do this like really enwekwu ihe dị iche na onye si aja enyechi ya nri onye si aja enyechi ya nri gịnị ya bụ ofu iweta ego ije nye God God ya je ya bịa ka abịa bụ je regista BVN ka anyị nwee ike na-etiri ego na akaụntụ direct mmadụ ji ekwu 100,000 ya wute 1 million a na-agbazi pastọ ya weta no refund pastọ si na-enye gị ya God wetara akaụntụ God nna ba na story ka efu ndị na-epreach bụ God omume a pastọ ahụ mee check ya most of them ha ncha niile ha ma they are living in denial ha chi igwe onwe ha eziokwu asị juru ọnụ scandal ha na-enwe since how many years na alakwa nwunye mmadụ na ala nwunye mmadụ iginla mmadụ ra nwunye ya nwejela aka onye ọzọ apụtakwu ya hụ ha na-ara nke mmadụ so ihe a ka ha na-arụ ala ejide nke a ejide nke eji na-ekwe ofu anyị na-ama na-eji ebe acha na ezigbo mmadụ jeje kpọpụta pinọpinọ eje aka ka ọ divọs ọ na pinọpinọ nke nyaakwa ụmụ ofu ihe si na be Jehova a na-enwe isi nee ka ha dị n'elu mbaka nee ka mbaka dị ego niile ọ dọbara mbaka dịzi nkịrịka n'anya ka ọ nọ na afịa obi orukwure ya na o wee bụ na ịkpana ego gị n'obi ọcha ị na-eri ego gị na-etutu ebe na mbaka na taa no ka anyị debegodu njakịrị apart mbaka ị na-ene anya mbaka taa gị ahụ n'anya mbaka ọ na ọ taa gị ahụ n'anya onye ọ dịgo fresh n'anya ịmakwa Tinubu ka agba fresh
Make ha jadis. O wa nke obi ruru ana. Ndasị. Ịnwa point ya ebe ha sịrị asị ha eburu ọgụ bịa. I dey tell you. They defend ihe ma na-asị. Gị nwa bụ nwanne m mụ na ya ekwu okwu ka nwanne reason no iburu ọgụ bịa. Kpọrịba m. Onwere mere ibi ọbụmụ debere na condition elu. Ya ka ihe ejije n'ụlọ ụka tawara akwa na-ebe. Onye ka ị na-ebere n'akwa? Onye ka ị na-ebere akwa? Ị na-ebe akwa mmehie ego ka ọ bụ. Kedu ihe ị mere ihe a bụ mmehie ị mere? Kedu ihe ị mekenere ihe a? Hey, I bụ ndị ọjọọ. I was brought forth in sin my mother conceived you. Because they dere ya na Bible. Onye a na-agba etu esi wee tụ ime nke ya, not you. David na-agba na-atụrụ ime nke ya na mmehie. Ọhọ ngị nwa, ịgbagba ebere ego nne ya eme. Ihe ọ bụla efu na Bible ikwugheriwe. Ọ na-agba na atụrụ ime ya n'ime mmehie. N'ime mmehie ka ya tụrụ. Ọ nwekwa ndị dị ona. Ọ bụrụ na anụ nne gị anụ. Ọ bụrụ na nna gị onye ọsụ na-etiwokọ nne gị na o meghe ego. Ọ mgbe a ka anyị ekwu na-atụrụ ime gị n'ime mmehie. Ịbụ illegitimate. Ịghọtago? Illegitimate. Like nwa ahụ bịa chebe amụtalụ David. According to Bible statement. Nwa kwatara n'ego. Maka iko ka ọkwa. Meanwhile, David anụbugo nwaanyị. Nọrọzi ebe ọ nọ nwaanyị ebe ọ na-awụ arụ amụ kee nwoke. Ọkpọba bịanụ. Ọ na-ebu nwaanyị a si je kpọta ya si je a na-abịa n'ọkwa nwunye mmadụ ọzọ onye bụ nwunye mmadụ. Si kpọọ ya nwaanyị ka o tigbogodu na arụ akwụgo nwoke ọtọ. Eje ebe a na-abịa nwaanyị na nna anyị chọrọ efugo. Ọjụọ ha udo ọdịkwasị ama na udo dị. Osisi chere ka ya yiri akwa gwa ya hapụ iyi akwa na ọ ka mma ya bịa na nwaanyị ewure speed. Onye si agbagote n'elu. Ịgbagote n'elu. Nwaanyị agbagote n'elu. David wee nyụọ ya. Tribe ndị ahụ ọ na-adịrị ihe a na-anyụ. N'elu Solomon. O wee dịra nwaanyị a wee nyụọ ya. David bụ ya mgbadike. O wee taba bịa cheba. Nwaanyị atọkụrụ ya. Ọ na-atị ya ama na-agbara amụmụ Uraya. Ọkwa Uraya bụ afịa. Ama na-agbara ya na nwunye gị na-aghọta azịkwa ihe na-eme nwoke. Jee ka ị mara ihe na-eme. Nwoke na ọda si Joab kọmanda nna. Ọ dị ka isi na kampụ ESN wa. Ọ ya gbara ndụ ebe ka ọ dị. Asị ya nwoke ọsọ jebe. Ọ nara ọda. Ọ gwara na-anata ya adị na-ede nwunye ya. Ọ ghọta ihe ọ na-afụ. Ọ na-anata ozugbo surprise. Ọsị nwaanyị ya debegoro surprise ya ka ihe ọ. Surprise ya dị agụ. Ọ nara go were oligoro one mouth. Nwoke si ya mba. Ọ na-asị ya ka e gị na-emezi like this. Nwoke na-akụ afọ nwunye ya anya ọ na-aghọta. Nwunye asị a bịa taa anọ si ya mba. N'obodo ya nọ na war. A na-agba war na ka ya na obodo a. Na Osugbo. Na-agba war na Osugbo isi a bịa taa na ya na-atakwa. Bịa taa nnene. Eji ebe kọpa na-aba. A na-eme David n'anya ghọta ihe na-eme. O wee kpọọ Joab. Ọ kpọọ kọmanda. Eje bekọp. Ị ga-akpụrụ ọnwa apa. Jedebịa ka ndị Nigerian terrorists zu. Ya terrorists zu Janjaweed army. Ka agụrụ ya n'elu. Awesị ka ebe dị hot. Asị anọ na ka afọ ebe a n'Imo steeti ebe a gbara wọ ka afịa. Ọkaigwe
asị aja ndekwa bịa n'ihu na ọkaigwe ya kpọrọ aja ndebe ebe a otu a ka esi wee buru ya wee jebe ọkaigwe aja ndebe a otu a ka esi wee kpọrọ ya wee debe ya n'ihu na terrorist janjaweed zoo army wee mụọ ya ọkụ suo ya ọkụ gbaa ya ọkụ dị ya nke anyị nọ na-eche ka enye anyị vidio evidence nna nwaanyị nọ na-eche vidio evidence ka ọ dị sure na dị etiti ya na before you know it afọ ebuo ọmụọ nwa ọmụọ dị nwa the gods of our land wee binie n'iwe tie nwa dị kesi binie n'iwe ihe okoko binie n'iwe gods of our land wee binie wee pịa nwa pịa ya ụyaka ebu ụzọ pịagodi ya jaundice nwata na ya jaundice ewee dịka ukwu tiri ya na dịka convulsion apịarị ya nwata anya katazie ike akwụkwọ David kwukwuo ihe David na-ekpezi ekpere nwa nwoke ike nna otu a ka esi megide one day abịakwa David si ya na nwa etipịa si were eziokwu aja si nye akịrịkọt si butere ya akịrịkọt ka na nwata nke eme n'ihi ebubutere ya akịrịkọt obutuo kọl men on the ground akpọ men on the ground akpọ na-abịa azụ na na-eri oriri so David bụ onye ọhụụ o megidekwa mụta nwa nwaanyị a emecha nwa ọzọ mụta Solomon ama na nke a abụ nke wee dị worst than nne ya ihe ọ na-alụ bụ ntụtụ ka ụmụ nwaanyị obodo ọbụla nwata ọbụla arịa akwụọta keji oleso na ịbụ nwaanyị ihe ọ na-ala abụ ọ na-afọ onwe ya na anụmanụ ndị lọbụrụ na-ebute religion ha na-ege ntị mana be anyị mana ịnwa anwa nwakwasa nwunye mmadụ n'inwe oche ụda gị nwa ya taa afụfụ ya sef ịlaiki ya nke anyị ọ nke ndị mkwugheri ka ị na-achọ ọ dịgo ka ọ ga-adị so ụmụnne anyị niile ndị Zion anyị fụrụ aka ọrụ unu ego unu eji arụrụ unu ife Chukwu ya enye aka finally ka unu benefit ya n'ime ya I like ife na-eme dia I like infrastructure I like development yotago Chukwu gbaa unu ume jisi n'ike ife unu na-eme dị anyị mma jisi n'ike kama na ebe ewute anyị bụ finally ọ bụzikwa na na access nwa those infrastructure eji ego unu wee nụ onwe ya ka ọ dị so ebe a ka anyị na-eweta ya n'isi njedebe o wee nwere ajụ before na ebili n'oche a onye a nwere ajụ ka mra opinion okay, I'm coming to you now. Onye ọbụla Abraham Solomon gbabakwa ị na-adị nna ife onye ọbụla Abraham Solomon nke ni ọ lagidere nwụọ maka chi emere onye autopsy ofu mkpụrụ spam afọ ya na mmụọ kwuru ya mgbe e mere autopsy achọpụta na shortage of spam ọ nyụgidere nyụọ ịgbakwa ya bụ nwaanyị 700 ọ nyụrụ nyụọ ma ụbụrụ ya nyụọ n'enu ahụ ka ọ nwụrụ na aya akụrọgụ na-agbaghị n'ụlọ ụka ihe niile ya na-agbaghị ihe na-aba asị asị aya agbaghị na Solomon na ọ nwụrụ n'enu nwaanyị ọ dị ka nke akpọrọ Valentine nwoke nwụrụ n'enu nwaanyị anyị zobere ego dị stori ka ọlụ ya nsogbu adịrọ ụmụnne m anyị na-eweta ya n'isi njedebe. What's one day? Do you mean there is no God? Yeah. Kabun English na English created that one. I want ndị Igbo. I want I go na na God.
enwere anything like God as long as Igbo cosmology dey concerned. Yotago. Enwere God. God dey bụ mụ na gị bụ God. Mụ abịa God, gị nwa abịa God. A na-agwakwa gị nụkwa that man is God to man. Ka ọ na-enụba ya. Mana ọ bụ nọ nke ni ọ dịba adọrọ. Ka ha na-refer to bụ deity. Or deity ka ha na-akpọ that God a na-akpọ. Mana true meaning of that thing, all mmadụ bụ God. Even story ha na-akọwara Jehova na-ekwu ya. Oh, just ofu nwoke nwa biri mbọ nwa. He's a tyrant. Mmese mba akọlụ ha akụkọ ọfụma ka ịghọta. Kerara nwunye mmadụ. Nwa ekwere Joseph na mba. Joseph na-manage life ya na-arụrụ onwe ya kapịnta. Atụbara ya nwunye ya ime. Sie n'ọya bụ son of. Ịghọta ihe a na-agba. Don't worry, but see ya ghọta story ọfụma. Why na-agba gị about nwunye God? Akọalụ. Adam aha na-akọrọ gị akụkọ ya. Anyị n'iche na ofu nwaanyị ka Adam nụrụ. Ọ dị nke mana Eve a na-ekwu abụ first wife Adam. The seed dị n'ụlọ ụka ka nkụ. Baịbụl ahụ Igbo akụkọ ya ezughị oke. O nwere na ebe a dị awe ihe a na-ekwu. Ọ bụrụ na dị awe gba ya afa the first wife Adam. O nwere na ebe a dị awe ihe na-ekwu. Conscious guys na ebe a na. First wife ya kedu afịa? I guess ọ dị ka Lilith ka ọ gịnị. Where ma? Anyone? Oh, Lilith. So Eve about first wife Adam. Oh, Lilith, for the first wife Adam. Before Evelyn. You know, before nka. How can you read in the Bible? Oh, that jealousness has to resist between the first two, Cain and Abel. Guinea raising that thing. What are they? Why not about Jacob? Imana diobala Jacob bu Simeon. Imana na ala nwunye Jacob. Are you aware? Israel ahụ na-anụ na Bible. Imana nwa ya nwoke rara nwunye dị man. Idira aware. Na-agụ na Bible ọfụma. Ị na-ajụ ajụjụ. Ndị a abụ ha ndị kwesịrị gosi n'ọnụ na-apụta na ịdị proud of. You are not supposed to say na ịdị proud God of Israel. Onye bụ Israel nke nwa ya nara nwunye ya. Nke bụrụ nwa ya ọnụ. Diọkpara ya nara nwunye ya. Oge ndị ọzọ nọ na farm na-achọ ha jere ugbo. Nke wee na-achọgharị ife ọ na-achọ mandrake bụ na enyeghị ahụ niile akwụrụ ọta ahụ a na-atọ obere o were ajenye nwunye nne ya wee tagbuo nwaanyị a. Nne ya mesị chọpụtara iwe ji ha. David anyị na-ekwu nwa David ra nwanne ya nwaanyị na-akpọ Tama tagbuo ya. Life ndị a dị very dirty. Nwere anything na-atọ ụtọ about them. Abụkwa kwesịrị iji ọnụgo na-akọ akụkọ Bible asị ya Christianity Jehova. Onye bụ Jehova? Onye bụ Jehova? Iji wee rapụ chi gịnị anya dị na mma na-emere ihe. Onwe mmụọ ka ịmakwa ịdị na mmụọ dị na mmadụ. Ịbụ alụsị a na-afụ anya onye ṅụọ iyi egbunwu ya. Ịmakwala ebe ịbụ arọbụ of yourself. That's why you see know who you are. Go back to yourself. Purge your way of all these teachings. Na chigagodo azụ onwe ya bụ factory settings. Otu a bụ ịnọkata ije na phone, ije na settings, ije phone i-update ye ya nya chelo ka ngosi. Phone ya bụrụ mmiri bụrụkwa ọwa ọfụ.
kama egosigo iru phone use kata phone gị jee na software update ije update ya igwe ga adị ọfụ kpochasịa ngwongwo na ngwongwo ọ function ọfụma etu a ka isi n'idie ka ị update ya onwe gị kpochasịa ụmụ ebe niile a ekwụrụ ụmụ ụdị joy ọ na-ebu ụmụ ụdị joy ị ga-enwe within yourself you magodo value go ma your wealth. You don't rely on Jehovah bụ nke a Jehovah bụ nke a nke a bụ nke ya niile a bụ upe ife ọbụla Chigwu na-ebutere ọnụ gị onwe ihe ọzọ ga-ebute ya na ịma na Chigwu nọ nso your personal God your personal gịnị ka a na-akpọ ya ọ nọ within you ọnya nwa ka ị need ka gịnị a na-akpa it will never lead you astray. Thank you. If also I get teach them from 10 o'clock now. See you guys later in the night. I got be live, but not much later, around 10 p.m. Our normal time I jagger. I'm going to learn off, man.